OTA-AKARA akwụkwọ na-asọ ụsọ ọ na-arahụ na mmụta onye nwere nkasi obi ọ ga-amụta akwụkwọ ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego OTA-AKARA akwụkwọ na-asọ ụsọ ọ na-arahụ na mmụta onye nwere nkasi obi ọ ga-amụta akwụkwọ ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego ma ọ bụrụ na nne gị na nna gị OTA-AKARA akwụkwọ na-asọ ụsọ ọ na-arahụ na mmụta onye nwere nkasi obi ọ ga-amụta akwụkwọ ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. Let's go! Akwụkwọ na-atọ ụtọ ọ na-arahụ na mmụta onye nwere nkasi obi ọ ga-amụta akwụkwọ ma ọ bụrụ na nne gị na nna gị nwee ego ma ọ bụrụ na nne gị na nna gị otu nwoke bịakwutere Jizọs na-akpagharị gịnị ka m ga-eme ka m ga-eweta alaeze Chineke onye nwe anyị gwara ya sị hụ mmadụ ibe gị n'anya ime otu ahụ ị ga-eketa alaeze Chineke. Igbo ụtọ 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 Absolute tranquility. Absolute tranquility. Absolute tranquility. Ogbo ego. Sir. Ọ bịakwara school. Ị ga-edu anyị n'ekpere n'ụtụtụ a. Yes, sir. Okay. Onye ọbụla mechie anya ya. Ndị ekpu okpukpu ya. Ọ ga-abụkwa okpu. Osi kpupu okpu na ya jide kpupu okpu. Nonsense. Ọkwado ihe. Chineke na-abi n'eluigwe. Chineke kere eluigwe n'ụwa. Chineke ikere eluigwe ke ihe niile dị n'ime ya ka ụwa si anyị were. Amama amasị amasị. Oje na mmụọ. Jehova Shama ka ịbụ. Chineke anyị na-ekele gị n'ụbọchị taa. Mana Chineke iwe juru m afọ. Chineke bi n'eluigwe iwe juru m obi. Jehova bi n'eluigwe nna ana m arịọ gị ka ị were ọkụ na ebube gị kpọpụrụ m ụmụ nwaanyị ajadu niile nọ n'ọdị m n'aha Jizọs. Ugbo ego aghọtakwa m isi ekpere gị ahụ. Ka by the time m ga-efinish ekpere ị ga-aghọta isi ekpere m. Papa bi n'eluigwe, sorry for the interruption. Eweliwe biko nna m. Otu m shi na-ekwu Chineke bi n'eluigwe. Ama m na mkpọ gị ugboro ofu na ị ga-aza m ugboro 7 maka isi na mgbe ọbụla m kpọrọ gị na ị ga-aza m oku. Jehova bi n'eluigwe. Jehova Shama ka ịbụ omnipotent, omniscience, omnipresence God. Chineke nna ana m arịọ gị ka ị were ọkụ na ebube gị kpụpụrụ m Eliza na Filo n'ụlọ di m. Chineke nna bi n'eluigwe n'aha Jizọs. Ngị Chineke nna ga-akpọ ọkụ ebi ebi. Ngị ka ọ ga-akpọ ọkụ ebi ebi. Ngị
nne hey teacher nke ka ọ ga-agba wait to ya maka Enough of this nonsense. Enough of this nonsense. Akanonu. Absolute tranquility. Absolute tranquility. Absolute tranquility. Eji maha Chineke bi n'eluigwe na ayọ gị. One of this girl. Ana m like you na public. Ana m like you na school. Ọ bụ na ọ bụ ya mụ na-emeju ihe afọ ebe akịta. One no ya o. Ka ọ mara onwe biko nwa ya mmere ya. Don't worry ka agbasa ị ga-afefe mụ na ị ga-eje. Ọkwa mụ don't worry ị ga-eje. Akwefo ọkụ ga-enye nwa. Ngị na ya na-akọ. Gị ka ọ na-ezizo ọ gị gbasa mụ na ị. What is my business? Bulu nke gị na ọ gbasara bulu ka onye bai. Anyị gbuo ya ba. Nkịta ala. Ọgọ bụla ị na-emekọrọ choke. Ichoke ọgọ ọbụla. Don't worry, I'm waiting for you. Why is Kwani Kone family problem abịa na school nga? Absolute tranquility. Absolute tranquility. Absolute tranquility. Biko Babowa. Do I na-ekpere hajira anyị ekpere. Summarize ya dịka begesi you. N'aha Jizọs. Amen. Nwanne m elu wee kwe mmeta, onye iwe na-ewe wezila, asị m enu wee kwe mmeta, onye iwe na-ewe wezila, ụmụnne m elu wee kwe mmeta, onye iwe na-ewe wezila, asị m ụmụ nwaanyị ekwe mmeta, onye iwe na-ewe wezila, ụtọ bụ elebe aghara, nwanne na-adị mma, eleta aghara, di na nwunye na-ebi ọfụma, weleta aghara, eleta aghara, eleta aghara, eleta aghara, eleta aghara, absolute tranquility, absolute tranquility, absolute tranquility. Babu nwa m kwe ma nọ nna anaghị nwa m ji otu mkpụrụ anya ji isi ụgwọ nwụda obiọma na-akpa m nhụṅụ ka ị na-aga otu obiọma na-akpa m mana leenụ ịpụ ọ na-eji ugbu a gị hụ ka ndị mmadụ na-ata m ha na-ata m ha na-eri ọchị ka a ga-asị na mmadụ bara nshi nga ọ na-agafe ihe na-emegbuola m nwa m bikono ihere njimaka ọ na-anyị m arụ ma biko ọ bụ na o nwere ihe ị chọrọ ikwu ga-ekwuo ya ka m gaa zuru ike ihe nọ nga aka ụdị ihe m bịara. There's anything you want to tell me, go ahead kwuo ya ma amara ihe ị na-ekwu. ihe m ga-aga ịgwa gị ihe m na-achọ ịgwa gị bụ were obiọma gị nyochaa akọ na uche m lee anya n'ime obi gị n'ime ụmụ ndị ụmụ niile nọ ịkpọpụta juru nga arị nke ị hụrụ n'anya gị dowe ya gwazie ndị ọzọ ha kwara ngwongwo ha shi nga pụọ. Enwe nke mejọrọ gị na ụmụajọ gị ụmụ nwaanyị enwe otu ha shiri mejọ gị ha nọchiri gị ụzọ eleghị iji wụrụ nnọọ wụrụ onye iro nyere ọgam n'ihu m wụrụ enemy to my progress. Mụnwa enemy to your progress iwe wakata ma ọchị tọwa m ama mmụ mmadụ mere gị ihe a ama mmụ mmụọ mere gị ya dị mkpa ha ka gị na chiri ụmụ agadi nwaanyị puku nde chijuchie nga awụ gị sọ progress ahụbekomodi progress ikele mbụ nwa m so otu ka ihe ga-esi gara na ọfụma ịchịrị ndị oke nwaanyị were higide onwe gị ka eke ọ ya progress m na-anọchiri gị ofe ị na-eme ya na-enwe ụtọ ọma adịrị si ọnwụọ nwere ihe mere ya ihe m na-asị gị ndị eti na-ewepụ ha ewepụ were obi gị hụrụ na eke ha hụrụ n'anya karịsịa họrọ ya gwa ndị ọzọ ha na-abịa ha ka mmadụ kuru ume nga ọ gwara enwe ha na onye ga-ala nke ọwa ụgbọ ego na Ọgọsta ọkwa ihe ya gbasara Eliza onye jikwala Eliza egwuru m egwu onye jikwala my baby tụsara m amara m njakịrị ụgbọ ego na Ọgọsta gburu ya mara ebe ha si ha lawa. odu onye m anya si ihe na-eme na agbara aka ọmụmụ mere gị ihe ka mmadụ mere Elizabeth okenye ibe m
ka gị na ya ga-ebi ma jukene m eleghị ihe ụgbọ ego mere ọ bụ ọrụ dị mma ịlaikide nwa agbọghọbịa nwa emege nwa ọbara ịnụ ya n'ahụ na-ekpo ọkụ ka kenye ọ ga-awụ gị na akụkọta ọtị na ịgba ejima emekọta ha nwe nwa ọwụ na Eliza na-agịda atọ gịda nwa amụ maka akpa ihe niile mebisiri ya gịrị ya wụrụ onye chịrị aka na ụgha ihe agbada aka maba ụwa ihe agbada aka iwu Chukwu na-enye nwa iwu Chukwu na-enye nwa ị ga-abịa dikteti onye ga-amụ nwa na onye na-agịda amụ nwa Elizabeth ọ ga-awụ n'usera ị ga-abịa dikteti onye Eliza nwatakịrị nyaahụ Chineke m lee Eliza olere waye kolesh ukwu ya ọlụcha na di nwatakịrị nyaahụ ka ị nọ nga na-abụ bụchi asọ mmiri ihe mere in fact ihe na-akọ nwe gị ka ị na-akọrọ ya ekwuchakwala m gị ọha enyekwala m nsogbu again ya wụrụ m agadi nwaanyị na rọọshị ụmụ agbọghọbịa ahụ dị rọọshị ya wụrụ ndị agadi nwaanyị na rọọshị nwa kịna mere gị eme ọwụlụ emeriwere iti ị na-eme ihe na-agbawa obi ndị oke nwaanyị na-achị m anya o ọha ka mekwara m n'eze n'anya ya ma m ụdịrị efe ka ọ kwara m amaghị m onye m ga-alụ amaghị m onye m ga-alụ ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ eyi asị m amaghị m onye m ga-alụ ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ onye nne hụrụ m n'anya ụmụ agbọghọbịa hụrụ m n'anya ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ efu enugbo amaghị m onye m ga-alụ ha niile hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ I am in love with igbugo m adịrọ m egbu mmadụ ka na na-eme m tọhapụ ha n'obi m ọnụ labara m n'ime obi amerewezi ihe sọrọ ya bikos obi m nwere simultaneous equation aga m arụnwu dị mas asị m igbugo mmiri egbu mmadụ iji egbu mmadụ iji love ya egbu m baba ụwa baby ọsị baby I'm coming biko enwe niwe ka njefia o what is the meaning of this ọ bụrụ nwaanyị ọ bụ ka m bụ achọrọ m ka iwe wee ya iwe gịnị ahụrụ m ya n'anya nke ukwuu ịfụrụ m nwa n'anya ewu ya ịwa awụ ya nwa wụkwa awụ mana ya nwa wa awụ karịa ghọtakwana ihe m what is wrong with you iwu bebi m ya nwa awụkwa bebi m so ịwa awụ ya wa awụ attention ị na-enyezi adịzi too much ọ dịka ọ na o nwere ọzọ ife mbụ to you ọ dịkwanụ mma onye nji ekwu ihe asị ịwa awụ ya na onwe ya wụkwa awụ mana ya nwa awụ karịa gụnwa awụ mana ewu fọtụrụ wụkarịa awụ fọtụrụ m wụrụ chelugodu iwe gịnị na-ewe ya biko achọrọ m ka iwe wee ya nwa chọkwana ka iwe wee gị mana etinye na-achọrọ ka iwe wee m mba chere n'enu n'ezianụ gịnị dị nọnsensị bụkwa n'ife a ọsị na bebi n'efe ọ na-alụ m mmanya n'iyi ya nụnyere m aka o na amaghị m onye m ga-alụ ndị nne hụrụ m n'anya amaghị m onye m ga-alụ ụmụ agbọghọbịa hụkwara m n'anya ma amaghị m onye m ga-alụ ike agwụla n'ugbo amaghị maka na ịhụ nwaanyị mana ewe n'iwe ọgwụkwa n'ihe i chere abịa m le anya si ka m nọ itoro m ya nwata maka na asọ emenyere nwa ngwugwu emenyekwere nwa nnọsi ike ọgụ nkịta bụ ịdanyere m danyere gị so m si ka m nọnyetụrụ ya nwata ọ nte ahụ ka m nọzi n'elu ego nwa apụta nwata ọhịa ka imegide nwata maka na o gotara gị ụmụ nkirikiri ihe egota biskit gota swit gota iwe ụmụazị eweta gị ewusi onwe gị ka mmiri ihe na-anaghị eme gị mana ị ga na-ejikọta onwe gosi ha na igbu dị mkpa na ị nwere ike ịkwụ on your own ịma ha ngwa na-ewere n'iwe na bebi m asa nwa ọ dị m n'obi elie m biko gawa nnọọ gawa ọdọmọkwanụ m ezi ma ana m agbalịkwa ama m na ị na-agbalị mana ị kwesịrị ịgbalịsi ike
ihe agha ka anyị na-anọ ọ bụ na ị nweghị ike jikọnata onwe gị ọnụ ha were gị gbaa bọọlụ ihe na-ekwu ọnwụ gị ka na-agwa o nwere ngabasị ma yes ma isi ma onye ka ị na-akpọ ma too ya dị amen ewe n'iwe ma ike ga-agwụgwọ m ike ga-agwụgwọ m inweghị ike ijikọnata n'onwe gị gosi onwe gị na ebu dị mkpa ị na-anwa gịnị ọ dịrọkwa izi ọ dịghị izi bikos gị ọnwụ na ile anya ebe a ile anya ebe a so ị bịala anya ị ga na-afụkwa ihe ọ ga-awụ enwere egwu Therefor gụrọkwanụ maka ịnwa too ya dike too ya dike ama gwa gị ọpụ achara ya ka oke eji mara dike ruo too ya dike ihe anyị na-emekịta mme ya ọ ga-adị gị mma m ga-emekwa nke m mme nke m ọ ga-aga n'ahụ m ga-eme gị die ya ma mme o mụ na gị nwere nwere anyị na-eme nwere ngaba masị m ọwụ ị na-awụ m na ndụkwa n'izi gị na-adịghị izi dịghị izi ahụ niile agụzọ mmụọ m na-ekuli okay nsogbu adịghị All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.